Amalitela ewu Okwute na ebe okporo ụzọ ogologo dị kilomita 4.3 bụ okporo ụzọ Abagana Nimo Road. Onye nta akụkọ anyị bụ Ngozi Obileri na-akọrọ anyị ihe gbasara ọlụgala etu ọlụ si aga n'okporo ụzọ ahụ maka ọrụ anyị na dịka awụchagoro Okwute n'ihe dịka 1 kilomita na 3 na okporo ụzọ ahụ dị mma ugbu a maka ụgbọala ịgba na ya wee lukwe Abagana Girls Secondary School. Awụchala ọwa mmiri na ya bụ ụzọ na mpaghara abụọ ya wee ruo ihe dịka kilomita 2 na akụkụ aka nri ebe ya bụ ọwa mmiri bụ nke awụrụ ruo n'ihu Abagana Girls Secondary School nke dị n'aka ekpe ya bụ ụzọ ebe ha tinyere ihe bekee kpọrọ caves na mpaghara aka nri ahụ wee ruo n'ebe ụzọ ahụ nọ na 202 ka ha wee nwee ike were ego fọdụrụ ha ga-eji wee rụọ ọwa mmiri wee ruo n'iru ya bụ Girls Secondary School Abagana wee wụzie ọwa mmiri nke na-akwụsị mbuze ka ọ na-agwa ndị nta akụkọ ABS okwu ka onye ji ọkwa site manager ya bụ ọrụ ngo bụ injinia Ade Olushola kọwara na ha tara nnọọ ahụhụ nke ukwu na ya bụ ụzọ nke bụ ihe butere ya bụ ebe enwegasịrị mbuze na ya bụ ụzọ ebe ha nọrọ wee wụọ ihe ga-egbochi mbuze ịdị na-aga n'iru ọbụna dịka arụsịrị ya bụ ụzọ nke ọ kọwara na o sitegasịrị n'ime ụlọ ndị mmadụ wee na-apụtazi na ya okporo ụzọ ahụ nke mere ha ji wee wụọ ihe na-egbochi mbuze wee garuo na mmiri dị n'ihu Girls Secondary School Abagana. Engineer Olushola kọwakwara na mmiri ozuzo butere ha nnọọ ndaghachi azụ ma kwuzie na ugbu a mmiri kọgoro na ha ga-arụchapụ ya bụ ọrụ ngwa ngwa ka e wee nwee ike jiri ya gbaa ekeresimesi na-abịanụ site na ụzọ awara awara Abagana Nimo. Abụ m Ngozi Obileri.